Okuma den. Enai. Onya mara onye kalele ya na-efu ụzọ. Ị na-alụ egwa nna gị si abịa afọ eze dibịa. Dị nna gị na eze dibịa si abịa afịa aka dị ama ama. Onye amara onye kalele ya na-efu ezi. Hey, Nkilu kana nkoli. Una siku unu bia fumuta. Ima na ibuzi na apu na ahụ. Ida apụtazi ezi. Ai se ka ai bia foge. Ima na asị na mo kafo ejelefu okeke. Okeke abịa no fu kafo. Keke ime. Na dịkwa mma otukwa n'aka. Ada, mmiri anyị na gị na-echu. Ị na-esozi anyị echu mmiri. Ị na-achọ ịgwazi m na na-ezizi mmiri esi nri. Kwa mo. Ezi oyi mo. Ndị ezi enyi mo bụrụ otu ahụ. Ọ bụrụ otu unu si wee se ka o si wadị. Ịma na ozi karịrị m alụ uzu mgbe a. Ozi karịrị m alụ. Nne na-ezi m, nna m na-ezi m. Amụ m nke m eje eje. Ụmụnne m nwoke na-abụ bataziri ozi akarịa m alụ. Ị na-akọzi ka ọsọ gị na-eje ozi n'ụwa niile. Adị m eje ozi baị, mana ana m enweta ofe pụta. So gị bụ ofu nwa amụtara ka o nwere onye amụta tinye. So gị bụ ofu nwa. So ozi nke ga ama Chineke karịa nke m. Uchendu nwanne gị nwoke kwa. Uchendu nne ya. Ọnya, ọ dị ka ọ gara ifo eyi ya bụ Nkilu ka. Nkemdele. Nkemdele. Ịma na ihe nne Chileka. Eweniwo. Nne Obichikwan. Nkọrọ Obichi na ya. Wait, zero. Mana nke anyị na-ajụ m ese Obichi. Ana m enyochezikwa gị onye. Nne onwe ihe ome ma njụ ese Obichi. Ọ nwoke m ahụrụ nwaanyị na. Onwe ihe ome. Ana m enyochakwa gị nkọlị. Ana m enyocha gị. Nọọnị ka m ga-ewetara na akị n'ụlọ. Nne, chelu shana. Nne ịmakwa na Maazị Ndụdị nwunye ya na-abọkwuli ya ihe. Ha na-abụ na-eti ya gwogwo. Ha na-abụ tiri nnukwu ihe. Hey, eziokwu. Ka esi ama eji etire ihe ka nọkọta TV ihe. Ha abụọ jidere ya na-eti ya ihe. Na-eti ya ihe. Ka ezi feme. Nna ọgbụkwa ha na-eti ya ihe na nkịtị. Ihe na-esikwa bụ na nke nwaanyị nke izizi na ya ga-esi nri. Nke ịgbasikwa na ya ga-esikwa dị nri. Ọgwụchakwa nwa ezikwa ihe ọzọ. Hey, nne. Hey, ọ dịkwa egwu. Amamwe ise mmadụ ga n'ọkọ nwaanyị n'ọnwaanyị n'ujo ụlọ. Onye chabe nke ofu ọ chọba nke ịnụta nke ịbụ. Nwa ofu dị ka nga n'ofu nwoke ka nga nọ. Ọ dị egwu abịa ngị nwa ọ na-anya dị gị. Ịkọchago ka onwe ihe ọzọ ị chọrọ ịkọnị ịkọchago. Ama m ka ị na-aka okwu ga na-anọkwa ofu ebe ka ị na-aga n'obodo na-enyocha na-aga n'obodo na-enyocha okwu ga-ama n'ofu ebe. Ihe niile na-eme n'obodo a sọsọ gị ma ha nchaline nkọlị jilikwu ya nwayọ ka mba ha nweta ụlọ akị o. Chere ka m jụọ ka ezi mgbe ibido jụọ ese Obichi. Ngwa na-ajụkwa n'uche ndụ ka ihe mee eji ajụ ya. Ana m enyozikwe gị enyo nwa O nwere ihe gbasara gị. Anya ka ọkara gị ebe a.
Adendo. Kedu ihe ị na-emezi ebe a? Ịghọtara ajụjụ ndụ ihe nkọwala oke ịghọtanụ. Asị m kedu ihe ị na-emezi na Adendo ka ị na-ajụ ụdị ajụjụ a na nọ n'ime ya m na-alụ ọrụ na ya kwa na nna m nyelu m o nwere mgbe o ji wee bụrụ anaghị ọ na ịmarazi oke a na ebe oke a naghị dị na-eme anya ka m gwa gị ka ndị eje na-akpalịba gị mụ na gị anaghị nwere nsogbu ka ọ daa dị na ka m gwara gị achị okwu aka m asị ma ị na-ayị ala maka osu onye ala ga-eme ụdị omume ị na-eme mana asị onye amarọ ibezi ya biko anaba na mụ na nna m nyelụ mụ ịma na o nwere mgbe o luru nna m nwere ọkọta ana ọ na-enye ndị mmadụ akọcha ugbo enyekwu ya akọcha ugbo ọ na-alụkwa ha ọ ya bụ na ana-azụ na ana o nyere ndị mmadụ biko na m ka ọ bụ enugo nwanne m biko ka anyị dese na ka anyị dadụ n'aka n'ọnụ akụkụ ka m gwa gị akpịrị mara oke a na nna gị ị na-anya na mgbada ebe eni na-enwe anya n'ebe anya n'ukwu osisi akwụrụ mgbada ebe eni ebe a ka oke a na nna gị bido ebe a wee gbadatawa ebe a wee gbagobe n'elu ụbụ ana m ka ọ bụ ọ marọ m ihe na-eme ndị mmadụ nna gị na-enye ndị mmadụ ana ya ugbo adịrị ya ịkọ ana ya ọ na-enyezi ihe ndị mmadụ onye kpata ije ma nwoke a na nna gị ị na-ekwuzi na mụ nwa amara ihe m na-ekwu ya okwu gị na-ejikọ na ma amazi oke ana imerụla ọrụ wee kwuo ya biko asị m ka nsogbu dị na ka ndị nwere onye merụrụ arụ rapụ ana m biko ka nna ayọ gị o ihe aba na m na nna nyelụ m biko achọrọ m mmadụ imerụ arụ adị ndụ mụ na gị dịkwa na mma onye etinyekwa n'aka n'ọkụ itinye aka n'ọkụ ole gị ana nna m biko ana onyelụ m o wee ka ọ bụrụ na ị marọ ọhịa si ka nkọwa alụ gị a sịkwa m igwu amarọ ibia ezi ya o nwee ka ọ bụrụ na ị marọ ọgwụ ya ka m na-esikọ uche gị dị ya ọ na-ada maka na mma etikwalu gị egwu ọya ahụ ịgbaba ọya na-adịghị mma na-akọ nshi n'ọnụ si agbafọ na m gwa ndị ezokarịkwa ndị azụbere ahịhịa kacha mmadụ na ọkpọkasịkwa mmadụ ewu ata m igwuru isi na-ewu ata m igwuru isi ọkpịkọ ekwere ka nwụrụ mmiri tọgbu iko n'ime na ọkpịkọ nna na-abụ mechi ihe mgbe ya na o nwere ihe ọkụ ji ntụ oke eme nna ya ọgịnị ọkpịkọ ọzọkwa gịnị mere anaghị adị n'ugwu agba ka m na-asụ ọrụ ebe a ọkpịkọ balụmba bịakwute m ebe a wee kwụsịsịra m ha ma nrata ọrụ ebe a na ọya enwe ala ana m kọbara kemgbe ụwata ụwa ka ọkpịkọ bịa zọba si na ọya enwe ala ana m mmecha ọkpịkọ ihe ihu aghọ ya azụ gịnị bụ ihe gịnị ka mmadụ jide isi wee koro n'ebe ọkpịkọ nọ nye ọkpịkọ abịa zabakwa anọ ọzọ n'ụdị gịnịzi mana nna m na-azọ na-etikacha arụ na-etikacha n'anụ ọgụ ka onye nwe ana a na-azọ ana na-ekwu maka bụ nna m ochie wee nyere m ana nna m bụ onye ji aka wee nye m ana ọkpịkọ wee sịra mama nwe m ji wee tọkwa iko aga m emecha ọkpịkọ ihe ọ mara na nwoke na-abụ na nwere nke ka ibia penụ m ndị ka rie nne m anaghị na-etigbu ezogbuo ka onye nwe ana ahụ a na-etigbu nwa mama nne m obi adịrọ m mma anaba na nna gị enyenara ọkpịkọ ọnụ
Ọkpa ịkọ nọ na-aza ana anwa kemgbe. Anaba na nna gị. Na nna gị nye nna gị. Ọ nna gị nwe ana. Ọkpa ịkọ mụ ma na-acha anya okwu. Ọ maka na anyị nwere ego. Ọ chọrọ ịnara ahịhịa. Abanaba na nna gị bịa ka ije nye ka ije nye nna gị. Mama obi adịrọ m ma na obi adịrọ ha bụ ba o. Ihe mere ka m na-agwa. Nna. Nna. Gịnị dị gị etu a ka ịkpasu gị iwe? Wetu obi. Ọ gịnị mere? Gwa ihe mere. Tọrọ adị ndụ. Adị ndụ. Gbara afọ ọnụ ka onye ala. Adị ndụ. Isi ya na-akwụ mụlụmụlụ. Adị ndụ. Na-ayị ala ma marọ be. Ka m fọrọ na ana m. Adị ndụ wee mee ọnụ oji eli. Dị mara ana dị na ugwu ọjị. Anaghị nụ. Wee sị m na ana ya. Wee sị ya uche ka ọ dịkwa n'ihe ị na-ekwu. Na ana nwere ike ọ bụla na nna m nyere unu emechakwa ka unu dobele ya. Ka ị na-asịsị m o nwere ihe kwuru o nwere ọnụ na-anyụ nsị. O nwere ọnụ na-ekwu alụ. Ọ makwa ihe ọ na-eme. Nna m, akwụkwọ nna eziokwu ka ọ na-ekwu ihe a. Ka anyị nye anyị ọ nwekwa ike ọ mechie ọnụ nsị gị. Mechie ọnụ iji eli nsị. Egwara na atụ ị nọ n'ilu m gwere ọnụ iji eli dewesị m na ọ ya wụ eziokwu ka ọ na-ekwu. Ya na mụ na-asị. Ị mara ana ahụ mara na ana nna gị. Ị mara na amarụlọ ana m ka ọ bụ. Dị ọbala ọkụkọ. Dị ọbala nsị. Onye nwe ụgbọaka nwa. Nna m ihe m ji ekwu ya bụ okwu ka enyocha ya enyocha. O nwekwara ike ọ na eziokwu nọ na ya. M ga-ejikwa mma abelụ nwa ọnụ. M ga-eji mma abelụ nwa ọnụ. Egwara na-atụ gị. Ha! Onye mụrụ ụgbọaka nwa. Agba m aka nwa ebe ị nọ. Unele karị mma. Ị bụrụ mmadụ. Nke onye ọzọ na-ekwu ka ikwere ọ bụrụ nke nna gị na-ekwu. Na o nwekwara ike ọ bụrụ na eziokwu mụ na asịsị. Ha! Amara m ma ọ bụ ọnụ amara m. Nwere ihe mmeji gị wee mee. Nna ya ozuola. Gaa kute mmiri ka ṅụọ. Hai! Ọ bụ na ọ bụrụ nwa m bụ ihe a. Ma ọnụ ya daa na nkịta. Ọ nwata ka ọ bụ. Ihe ọzọ nsikwa ka m gwa gị. Were egwa mgbe ọ na-anọgada nyowe nwere nyobe. Mana ka ọ desi na ya anya okwu. Nne enyi ya na-asị ma ọ bụ gwa. Ka ndị ekwuchara ya ntụ egwu. Nne, ị na-anụkwu ihe na-anụ? Ka ihe mezi ka ezi ihe Ị na-eme ka ị nọọsụ n'obodo anyị. kọrọ nụ na ịma na ị na-anụ ka ị bụ onye nta akụkọ. Kọrọ m kọrọ m. Ị makwa na mpa Adaugo na nara ọkpa ịkọ anị ya. Chelu. Anị ya na ọkpa ịkọ so wee nwelu. Ka m na-agwa gị. Ọkwa ifu nwoke a na-enye nsogbu n'obodo a. Anya ukwu ya dị ka ya emete anya ya gbapụrụ ya agbapụrụ. Nwoke a eyetikwere ya anya o. Nne, ihe ka lụrụ m ọlụ liri m ọnụ. Because ama m ya eme nwoke a na-ezu oshi, ọ na-ezu oshi anị. Nne daalụ no. Biko chere. Adaugo, ka m jukene gị. Gịnị mere nna gị ji bụrụ onye nsogbu? Anụkwana m akụkọ. Gịnị mere nna gị ji na ọkpa ịka na ya? Oje na-azụ ha na ya ha abụọ onwe. Ọrụ mara na ọbụrụ sọ ya nwere. Bịa biko, kedụ ihe na-akọgheli? Kedụ nkọgheli dị ha? Kedụ kpali dị ife? Kedụ kwụsị m n'ụzọ na-akọgheli ihe na-enwere isi? Ajụọ gị ajụjụ, ịza ife agwara gị. Ọ bụrụ na ebe a na-akọgheli. Ajụọ gị ịza ife agwa gị. Nna gị onye anya ukwu, ebe ọ fụrụ anya oti, ọ ya nwana. Unu nọ na-akpa, unu nọ na-agba ka atụrụ na-enwere onye nche. Na unu na-akọgheli ihe na-enwere isi. Nọ ebe ka unu ga-achị ihe ezigbo ihe unu ga-eme. Unu ebe na-akọgheli. Fụrụ ka ha dị mgbe eke na mgbe afọ. Biko gwa m n'ụzọ. Nekwa anya ka nwa gị. Ị na-alụọ, ị dụọ ya ọdụ. Si ya jiri nwayọọ. Maka na ya ma gbapụrụ ya agbapụrụ n'obodo a. Ị ghọtago na ọ bụla ya nwa na ya sepụ aka. Biko pụọ m n'ụzọ ka ndị ebe nleje unu kwuchie m ụzọ were osisi akpado gachi unu anya ụna. Ka ha dị. Onye oli, ndị oli. Ka ha dị ndị ala na-akọ ya elu. Ekwe na ya nekwa m mgbe eke na mgbe afa. Kaba ha ga-achị ha ga-eme ebe na-akụ ihe na-enwe isi n'ọdụ. Ọnụ ha na-agbakọ ọchụcha. Ka ha dị ndị ala. Oso. Na-ezuzugharị.
iti n'aka ọfụma. Nne m ana m eti ọ na-agbawacha agbawa. Ọ kpọrọ akpa efulefu. Onwe nke na-ekweghị omume. Sọ nni ka ịma. Eshiri a n'iri chapụ. Nne m akpọza m efulefu. Ọ dịrọ m otu isi akpọ m efulefu. Mbọsị anyị kpọrọ m efulefu. Tibe, iburu efulefu. Nne m, o ihe chọrọ ịjụ gị. Nne m, biko, achọrọ m ka gwa m eziokwu. Gwa m eziokwu gị niile. Nne m ịma na n'otu n'aka gị na nna m bivere. Amakwala m na ịghọtara nna m nke ukwuu. Nne m, biko, eziokwu na nna m bụ onye nsogbu. Kedu ebe isi nụta ụda okwu a? Onye gwa gị? Nne m, ihe njekwuru ya bụ maka ana ahụ dị n'akụkụ mmiri. Nyanya omume okpuriko n'azọ. Nne m, obi adịrọ m mma na ana ha n'azọ na-etugbu onwe ha. Ada, nna gị abụrụ ajọ mmadụ. Nna gị abụrụ onye okwu na ụka. Ịma na okwu ruru ana na onwe ka o si adị ndị mmadụ na ntị. Ọkpa ịkọ ma azọsa nna gị ana anwaba na nna gị. Nna gị bụ onye nyere nna gị ana ahụ. Nna gị abụrụ ajọ mmadụ. Ọkpa ịkọ na-ebugharị afọ ya. Ị na-anụ ihe nna agwa gị? Egezi na ihe ndị mmadụ na-ekwu. Tibe aki. Nne m, mbọsị aka ndị enyi m na-agwa m okwu na-asị m na nna m bụ onye okwu na ụka. N'ọmụma azụsara ụmụ okpikọ ana na-abụrụ nke ya. Tibe aki. Okay, gị pụrụ ya agba n'isi ya. Adaugo, ka ebe nwatakịrị ya nọ? Nna, ị bata? Ị gakwara ọfụma? Adaugo, kedu nwatakịrị ya? Nne m, kekwara ebe nna m nọ. Nna gị jere nzukọ ndị ichie. Nzukọ? Adaugo, kedu nwatakịrị ya ebe ọ nọ? Efulefu. Nne m. Ifuru ka ọ dị. Imesi gị ihe si gị mee? Nne m akpọza m efulefu. Achọrọ m ya. Nwanne m, anụrụ m ịchọrọ ịga ukwu nna anyị. Mba. Mana dị ama asị m ka m jụkwa. Nne m, ka ị chọrọ izi m? Jebe ebe anwa. Jee metọpụ ihe nzi gị mee. Gafe, ifuru ka ọ dị. Efulefu. Akpọza m efulefu. Nne m, biko keke n'oge ọ ga-abatakwanụ. Nekwe. Uduma, okorobịa na-eme. Nna anyị nọ. Nwaanyị ọma. Nke nke na-eme. Nna anyị nzukọ ọ gakwara ọfụma? Nna nke otu ọ gara. Udodi. Ọ bụ rapụkwa bụ ọ ga-ezizi gịnị wee zụọ ụmụ. A na-eme. Adaugo. Kedu ebe ọ nọ? Bịa onye ọbụla bata n'ime ụlọ. Enwe ife anyị ekwu n'ime ụlọ. Ife abụrụ ife anọ n'ilu ekwu. Bata n'ime ụlọ. Nzukọ tata dị egwu. Nna m. Ịgwakwụchago? Ee, nna m. Ịgwakwụchago? Ee, nna m. Ị gawago? Nwa bịa ka nye gị ndụmọdụ nna ya enye nwa. Ịfụrụ na ebe ị na-enye gịta ukwu nne m ije bido ahịa ji. Ezigbo ihe ka ọ bụ. Mana a sị nka m gwa gị na ije luo ebe ahụ ịsa anya mmiri ịmụla anya ka azụ. Ọgwa nke ị na-eme wọlị ịhụkwuo ihe lụrụ gị inye onye ọzọ. Mba! Wụrụ odogwusi ike ka nna gị. A sị nke ma nkịta onye ọzọ ya atagbu nke m nke ntagbu onye abịazasị ma ka egwu maka ya. Ekwebili ihe m na-ekwu. Nna m ga-eme ka isi kwuo. Ibe m na-ekwu na a na-alụ ọrụ mana ụlụ akaghị n'ọrụ. Ebe nsị ka nkọwa a na-alụ ọrụ mana ụlụ akaghị n'ọrụ. Uche gị dị ya. Okwu ka eji ekwu okwu. Anụgo m ife ikwu. M ga-eme ka isi wee kwu. Chima nwa. Ịnụ gị ihe nna gị gwara gị. Ị gara ịgbado anya na-akpọkuchi gị mgbe niile. Na Chineke ga-edu gị.
asị m na ọ ya abalị gị ọ ya adịghị eje ọfụma nsogbu anya na-adị ngwa gị na nne kalewa ka nna m daalụ anyị esewebe ife njikọbata gị bụ ka ịghọta onwe anyị maka na abịa m na-eche anya si kedu na mụ na gị ese nụrụ okwu na anyị enwenụrụ nsogbu wee sị ka nkọwa alụ gị ịma na ụbọchị ya mụ na fụsịrị ịnọ naanị m mgbe eje jube ese maka na ife melụ mma maka ọgwa n'ụtọ ka a na-atọtọta ife o nwere ebe eji esemokwu eche akpa alarụ n'ute mgbe ejube ese wee jugide ese onye ọbụla njụrụ ọ na-agba nsọalị ọ na-agba aka ebe nọ nna m nwaanyị na nna m nwaanyị na ọ ya wụ na o so na nna m nyegasịrị ndị mmadụ eji aka ugbo ka onye lụ nna gị mgbe sị ka nkọwalụ gị maka na onye amarọ iwu akọwalị ya onye ibe akọwalị ya ana m sepụ aka na ana onwe ka ana sizite gị mkpari nne ịbịa kọwalụ m enwere m ajọ obi ma maka nye gị ịkọ ugbo ịkọsịa ise nye aka onye nsị ka nkọwalụ gị ịnụgo Akpịkọ adọkwa nga aka na ntị adọkwa nga aka na ntị ọzọ wepụ aka enwe n'ofe ka ọ ghara ịwa aka mmadụ ana mfe adọghị aka na ntị wepụ aka gị na ana Akpịkọ aga m ememinakwa gị aga m emekwa ihu gị ọhọrọ azụ gị na ọ bụ na iwepụrụ aka na ana adị ndụ nwoke na-agwa ịma na mbọsị a mụ na gị nọcha ka m bịa na-ege anya nsị na ị na-ayị ala ọ bụrụ mkpali na ọ ga-abụ nnọọ ihe isi ike na-enye gị nsogbu mana kịta afọ m na ọ bụ ọzọ ihe isi ike na-eyikpa gị ezigbo ala alachala aja na ayị gị kịta ezigbo ala na ayị gị mgbe esi gị biko sepụ aka na n'aka ndị eji na gwọba gị ala maka ngwa gị ala ọma ndị gị mma biko Akpịkọ ịbụ onye ala na-agba ụja ka ị bụ nkịta na-agba ụja anara ata ụzọ ife na-abụ n'ahịa gị ga-ebugodo ụzọ wee gwọba ofu ịgwọ na ịbụ nkịta ịgwọzi ala ị na-ayị maka na ọsọ ịzọ nkịta na-ayị ala na-agba ụja ọ nara ata aga m emekwa gị ife agwagwekwe gị wepụ aka na adị ndụ okwu ikwu n'ikpeazụ bụ eziokwu ma eziokwu ka ọ bụ ịgbọla ife ewu na-eli eziokwu dị egwu anụmahị ala mana ala m na-ebinye akọrọ m ala mana ọ dị m n'ime ọ na-ebinye ka a sefu ya obinyitebego ala ebinyitebego nga-ayịsaghị ala adị ndụ nga-ayịsaghị ala odo iwere anya gị na-abọfụ ya Akpịkọ ọ bụrụ mgbe odogwu ọ bụrụ mgbe nna agba ike ewuru m aka dọrie gị ka agụ ma ya dịba emechaa malụ mbe na-abụ nke bụ oke ahịa nwa mbe na-abụ nke bụ oke nwụkwa adị ndụ emebe mmọnwụ adịghị ndụ mmọnwụ ana ka ị na-amakarị iru ya fụ nkịta onye
Adendo agagomu. Adendo agagomu. Get come here, Jibuluke. Agagom beg, let's come here, Jibuluke. You alia, mbegi. Iwaluki, you aputa. Kajamu kanji webia. Adendo. Come on, walk and keep here. Come on, Beraba, go and you webia begi. Anamu, each other. Anando Belumu. Abuna go Nagamu, Nagani Naku. Canam 7 of the money. He wears it on Hausana. Hey, Iwalia, do not even more. He ain't be about Kanolo, do not even more. That's what I do. More than I do. Hey, Banano, I'm a woman. I'm a woman. Why did I want to go and Kulu? They give us everywhere. Maka na iwe dị m n'obi. Obi na-anụ m enu. Hey! Nne ụjọ na-atụ m. Nne m ka ihe ọmụmụ biko na-atakachala onwe ya. Nne ọkwa eziokwu ka ikwu ọkwa eziokwu mana nne ịnụkwa mkpọtụ niile ame n'abalị ya bụ mkpọtụ bịazi na-emezi n'isi ụlọ nke ọbụzi ebe ife nwanne na-eme mana ọ bụ na anya ụlọ anọ n'ụlọ ya bụ mkpọtụ bido amaazị nnụtụ onu ndị mmadụ nnụtụ ụda ya ọ bụ na anọ ya mkpọtụ a kemgbe nnọchi anya bụ mkpọtụ enwetabeghị m onwe m maka na arọ 3 gara aga mkpọtụ a mee ife ihe meenụ ezinụlọ wachapụ ha na-anwụ ka ọkụkọ ụjọ ji m nsị gị na ụjọ ejiri ome ma na-asị ka m na-asị mana mgbe ezigbote onye asị ụjọ ji m mkpọtụ ahụ edoro m anya maka omebugo mfụkwa ihe n'anya nne na ọbụrụ nke a mkpọtụ obele mkpọtụ dịka ụmụazị a na-achụ nta abalị ma ụmụ ife ndị ọ bụghị ụdị mkpọtụ nke anyị na-eche nne ọ bụ ọkwa nta mkpọtụ abụọkwa mkpọtụ nta mkpọtụ mee na-abụọkwa mkpọtụ nta ụmụazị a na-achụ nta n'anyasị achụba nta n'azụ ụlọ mmadụ ka a na-achụ nta n'anyasị mkpọtụ abụrụ mkpọtụ nta nwa m ọkwa ụjọ ka ị na-etinyekwa n'alụ ife ahụ maka ebe ọ bụzi ya na ya bụ mkpọtụ mee n'isi ụlọ m ma nwụzi ọ bụrụ ụjọ ka m na-eti egwu na ọ nọ n'ofe nne mana nwa m enye na nsogbu nwere ife ya eme nna ya anọta nna anyị nọ na nnọọ nwoke na-agbalụ ọsọ Uchendu kekeme nke ihe udo dịkwa na udo dị na-emekwa ọfụma agara m ọfụma kemgbe ụtụtụ ịma na meji nri ụtụtụ wee pụọ nzukọ ya mere atụrụ ụtụ shine akụgụrụchi kamakwụ na ofe onugbu modu nwoke na-agbalụ ọsọ ga nwaanyị bụrụ okwuchi ụzọ nwoke m penụ m ngịnụ
Adani magawa go koga fumo. Ana mchoko ikwa. Bia kai gawa. Bia kai gawa biko. Ha. Elechi. Ele bi na aga. Asin kambia for you. Ife sikike ime no na emego ya. Emechego nne. Oya ngwa. Bia kai na aga. Bia kai na aga biko. Iwe wu ofu nwa nwoke nwelu. Ofu nwa nwoke nwelu. Obi kai ijebu onya. Second. Is it? Get up on say. Is like it me. We mara hime. Nya have go addendum na zazawazi on ebu mmadụ. Okwe fro. Efro wo ogbeko. Ogbeko. Swadro. Na mazi hime lo. Ofu mbula anya ndi afuzo ka ije alopia. Ofu mbula anya ndi afuzo ka ije alopia. Mana so wadro. Ime go nke gi. Chaka golosiam. Akwi fro obala. Chaka fusi obala. Ai ga na ga fu obala na angu obala. Ai ga na ga fu obala na angu obala. Ai ga na egwu n'ime obala. Kita ya fusi. Habu ya nwe me. Ntubadro. Ogbeko. Mana bi wularu. Ya chira akwa gị. Mana bi wularu ya chira akwa gị. Genti, ọ bụ ma nkwochi isi bụ ngozo kwochi isi. Ọ bụla afọ na afọ m ka nke gị. Bịa ka ime n'aka n'aka. Anụrụ m ebe ị na-asọ gidigidi. Na-eme ka nọ gịrị na gbara ọsọ. Ya chira akwa gị. Ọ bụ ma nkwochi isi aka ebu ngozo kwochi isi. Ọ bụla afọ na afọ m ka nke gị.
Anụ ọfịa. Nna ya ogene. Na gbuo n'ime ụlọ. Na gbuo n'ime ụlọ ka nwoke ma chi ya ata ka mụ na ya na-abụ. Ma ibe dị ka nwoke na nwoke. Onye ka ọ bụ? Esibiche mbe ga-ejebe onye. Esibe ga-ejebe onye. Ugwu Awụsa iji edepụghị isi. Ọkwa na-ebughị isi. Mmemme minaghụ. Nke nwoke nwoke bụ mbido. Ụlọ ka ọ na-elu. Asa gụza gụọ ọnụ. Ekwenye ya. Nna ma n'ọnya dịka isi wee ukwu. Ya aga na-eje n'iru nọ n'iru ka nwe na-amụ. Ọkala mmadụ ọkala mmụọ. Onye tolu m anya na ọnwa ya egbugbu gị maka na ị karịrị ọnwụ. Anụ welu ndụ ite naanị. Ekene nga eze dibịa. Ode maala m ode na-etu m aka niile. Jezi. O nwere onye ọzọ mmalụ gị n'ime ka esi kpalụ gị. Ọ bụ Nolana. Ee! Eze dibịa. Onye bụrụ ụlọ ọnọdụ ka ọ bụrụ Chukwu. Ọkpụ ịkọ nwoke mụ. Nwere ije. Nnọọ. A sịkwa na awụ anaghị agba ọsọ ihe na nkịtị. Zọfụta anụ m ọkpa egwu ka mmadụ n'ihe dị were gaa na obi m. Eze dibịa. Otu ịbụrụ mụ. Ọbara na-agba m n'ime obi. Ọbara na-atụsịsị m n'ime obi mmee na-atụsịsị. Obi m na-agba mmee. Ọgwọ na-agha agbụ ike nkịtị ọ na-arụ ọnụ. Kedụzi ihe mere nne? Gwana m ka o si wee dị. Kedu ihe mere nne? Nwoke ibe m kwụ utu ka nsi kwụrụ utu. Nwoke ibe m kwọchala ose were ya wugbu ịmụ n'anya. Were ose wugbu ịmụ n'anya. Ofu nwa nwoke nwere anabago mmụọ. Okwufugolu bụ nwa m. Odesi na ọbụrụ onye menne. Ọgwọ na-aba kwiri ite ọkụ owezuwe pụtụpụtụ. Aya! Na mgbake gbakwa na onye anụ n'ive. Maka nnezi. Gwara eriri malụ ngwugwu malụ onye kelie. Asị ajụ ihe kwuchiri na ajụ ụzọ na ajọ dibịa ya egbutu ya. Otu aka o si. Kedu ihe ịchọ ka mmele gị? Ibe nchọrọ ka imelụ m. Ịma na odogwu awọkwa bụ ụtụtụ. A na-emegidekwa n'ibe wee wụlọ odogwu. Ọ na-awụ ibe mmadụ mere ka o ji awụ odogwu. Achọrọ m iwu odogwu ka odogwu. Odogwu nchọrọ ịwụ na achọrọ m ka ịgwọ ọrụ m ike ka ọ dọrọ m n'arụ. Ka imelụ m arọbụnagụ m nyezie m arọbụnagụ m megide eme ibe ọbụla m kwuru na-eme ya ike ka ike. Nye m ike. Ya onwe ka adị ndụ si wee zu m nnegodi anya kwuo okwu ọ na-eme ya n'arụ. Ịma na anọkwana m na mbụ. Daalụ. Amamihe ihe emenwu. Anyị na-aga n'ikuku. Anyị na-eje na mmiri. Ka ntị na mmadụ bụ. Anyị na-anyanwụ dukwu na mma. Ụtụtụ, mgbachi, ehihie, nderi na-ejelu anyị ozi. Ama m. Ife ị na-agwa m ife ahụ na m na-ataghị arụ. Tinye gị mmọnwụ. Ka m mụzie ndị mmụọ. Na ọ gwakwa n'okwu ịgwọ ọgwụ ka a na-ekwu okwu ya. Ebe a sị na ọ gwakwa na ịkpakọcha ihe niile dị n'ọhịa ka eji ama dibịa. Maka na anyị nwa bụ dibịa kọrọ ọgwụ gwọọ ọgwụ suo atịta. Agwa mma. Ama m ebe nji bịa. Makwara amalụ na ịka arụ ịchụ aja sokwu ihe eke. Kedu aja ọhụhụ? Eze dibịa kedu aja wụ ibe ahụ? Kedu aja galele? Kedu aja adị aja ọbụla gwa m mma amali ka m mere ya? Ka o si dị m kịta. Olu ọkọ n'elu. Azịkwa na ebe nwata na
bakwa ruaga nia nolia negwo. Na mgbake gbawo nya no n'iwe. Nti echire m egwu nu ka ọ na-ada m n'ezi. Oga lusi no chizu anya tuli azigwa. Oga lusi no chizu anya tuli azigwa. Okwasi na tikpa biwe di bia ji aronu o. Mbanana. Amalu ka emele zoni anu no ebe. Anu bo ni hunu. Ngoko nuzare kwa gaga. Eze dibia anụmanụ wasị na ogene. Na mgbake gbakwa na onye anụ n'iwe. Agbala ezi owele mgba na ọya na-echi. Aja ya achụrụ oyeli mmadụ. Oyeli mmadụ. Kedu onye nwe oyeli si kwuo nu mba ejekwu wete. Gwa mgbe onye oyeli. Aja ya achụrụ anyị eji onye ba nwunye gị agbalụghị onwe. Chelu ị na-ekwu na anyị egbu nwunye m egbu. Asị m na anyị ebiwe nwunye gị wee gbalụghị onwe na ọnya ka anyị eji wee chụrụ onye bụ aja. Eze dibia mba. Eze dibia si ebe a pụtawa ebe ahụ. Pụtawa ebe ahụ na ọyara aka. Kedu ụdị aka na-ekwuzi ya? Nwunye m ịma na onye sọsụ ya wụsị ife nwere n'ụwa na ahụmụ na ya nọrụ. Mechie gị ọnụ. Ịmakwa na ezu igwe ọkpa. Na ndị m na vaghị ndị na-ejelu m ozi na ndị m na-arụrụ ọrụ anụgwụ ihe ekwu na-edetugwu ya na a na-ekwuzi ka anyị esi wee bido nyawa ọrụ. Ba anụghị ya. Ọzọ abanụ nke a o nwere ibe mma mmemme nwa. O si anya nwụ na ba anụgo nke a o nwere ibe mmemme nwu. Ọ sị na ba anụghị ya banụ na ya. Ege nwụ na ba anụghị ya. Nwunye bụ eze dịbe mụ gị tọrọ ime ya. Mba nwunye m. Nna anyị, kedu ihe ị na-eche? Nwunye m, o nwere ịma nghọta. Bakere ka ikunye m mmiri ọṅụ ka m ṅụọ. O nna anyị. Na-egwu atụrụ gị wee nọla ala n'obi m. Ọ bụrụ ka na ya asị ọdị emere aka m atụbaghị ime amụ maka na ijele ka esi n'ihe hazi eje ihe bịara ime ka esi n'ihe hazi eme. Eze dibịa biko iwe n'iwe atụwana m ihe ma ewu na nye ibe bịa kalịa m arụ ikwuchala ya gbara m ka ọ dị ba adị mmadụ edego m anya ama na ibe mere adịrọ mma biko iwe gị dachọnata biko ka nze ka nra biko eje agha abụchara ajụ ije mana ya mara gị amalụ mana ya bụrụ ugwu na ntị na ndị duru m ije na-eje ndị nọ ebe nwe edetugokwe n'ọrụ na ya arụ ya otu ọbụ na isi wee gaa etu ọbụ na isi wee je ka wee ghara ịrụ ọrụ ya bụrụ ugwu na ntị na-ekweghị na ịdị ozu. Aghọtara m ọkwa n'ibe nji wee aghọtalụ m ịdịgbo nkwadobe ịlụ nyabụ ọrụ maka na isi na ịdịrọ na nkwadobe ịlụ nyabụ ọrụ nsị gị si ebe fụọ. Adịgo m nkwado ọ bụrụ onye ka njide bịa echeghaligoro m chee nyocha ana udo m anọ ebe m kwesịrị ime adịgo m nkwado.
na vakalele mmadụ ụgwọ mmụọ si n'ụwa nwa na-akwụ n'iru mmadụ mana ọja adịla ịgbala ọja wee baa be ndị mmụọ wee lụgwuo tụọ mmụọ na aga anya mvọ n'azụ wee bata ọgwọ nke asị anyị mee ka anyị na-eme na nke asị anyị eme na anyị ere eme onye kpọrọ anyị ahụ anyị azị ya na onye nọbe mmadụ ka a na-aba akụ aka o mepee ụzọ asị nke onye menye sowe ihe nke onye mamara ya nke onye sonya sori ya ọkwa na ihe unu ziri anyị ka anyị na-eme ọkwa na ya n'olu onunu ibe ihe eji wee na bege ntakịrị na-alụ itiri onye bege na nni oriche ya bụ nni jụrụ ihe anata mmụọ onye wee gara wee bata ebe ka mma nọzi wee si gị n'ihu wee kee gị ụlọ ịkwụrụzi ya ikwuru ka odogwu nwere onye ilo ya atụrụ aka ikwu okwu ka o si gị n'ọnụ n'afta ya welie tilie na nni welie ntilie na nni urie jụrụ ihe anata ma enye ka nsi wee kwu anya bụrụkwa ihe buru na ntị ọtakwara abụ ebune ji ebi ụgbọ na mbọsị ya ka emeela ndị eke mbọsị oyi emeela ndị oyi mbọsị afọ emeela ndị afọ mbọsị nkwọ emeela ndị nkwọ uche ndụ nwa m asị nka mkpọọ gị na-asịkwa na ụkwalu oge ya ọ daa na nwatakịrị na-abụ o toluo ihe eji mmadụ eme omebe ka mmadụ mgbe ụfọdụ nwa agbọghọbịa tokete toluo onye mụrụ o tofuo onye mụrụ ajụbazịa onye na-anụ ụmụ one ka o ji etu aka ọ dị nwata nwoke lụọ ife eji nwoke eme omebe ife nwoke na-eme ị na-anụ ya ife eji wena agbaghị okwu ndị a niile bụ na ilugo ogo nwoke itolugo ife eji nwoke eme nwantịntị oge atụba gị anya ịnụ nwaanyị esi na ịtụghị anya ịnụ nwaanyị ajụkwa ụmụ one ka o ji ịlụwa n'obi nke gị lụba n'ụlọ bizuodu ka nwoke ịzaba afa gị nwa zaba afa nna gị dịka mụọ si aza afa nna m taa uche ndị ife nji agwa gị ihe niile abụ na achọrọ m ka iwere akọ na uche gị gbakọọ ịlarụ itete bịa gwa mụọ bụ nna gị ife ilotara ife ị ga-eme iji wee nyere ndụ gị aka maka na nwata anaghị abụ nwata na anụ ogburu ịnụrụ ya ya ka nji wee kpọ gị na eziokwu ka ekwu ịma na o tegokwa aka ntụba anya ka ịgwa m ụdị okwu a mana ekene dị Chukwu na ọpụtago mma etinyekwa n'aka na ife ị na-ekwugoro ma bịakwa mbịa kwuarịbụ ife ị na-ekwugokwa ya bụ na mma eme ka isi kwuo daalụ mana nna m n'okwu ife na-egbu mgbu n'obi ife na-adị enye m nsogbu n'obi m nsị ka m gwakwa gị maka nwanne gị nwoke ọkpa ịkọ nna m otu ọ na-abụ ebe itinyela aka obulu onwe ya bịa ime nka ọsị ya nwe iwepụta nka obulu onwe ya bịa na nka ọ na-enye alị gị nsogbu nwoke a bụkwa ezigbo mmadụ obi dị njọ nwoke a obi ajọ njọ
ọ ka ịkpachapụ anya ka ị mara ka anyị esi na-esi nwa m nwoke ọkpụ ka nwanne m nwoke abụrụ taa ka o bido wee mebe aghara niile ọ na-eme ugwu Hausa niile ọ kpagharịcha ọ dị m ka echiche ndị Hausa abalị ya n'isi ọ marụzi ife ọ na-eme mana ọ kwefụrụ ọkpụkọ njide ya agbanye ukwu na ana gosie na nwoke ka ibi ya anara arapụ isi aka wee gbaba ụrịọm ya bụ oke echiche chere na nke mma gba ya ukwu na ana gbajie ya ukwu ya udo dị ọmalịcha nwunye obi m ịma o nwere ihe nna m kụziere m nna m mee ka nghọta na odogwu na-awụ ọnọkata ịghọtago ojikọkwa nwunye ya na ọ fụrụ ya n'anya na ụdị dị iche maka mgbe ụfọdụ ndị nwunye anaghị nwoke di m ọfụkwa m n'anya ịma na obodo nwe ka ha si eme ihe mana ofu ụbọchị ojikọ nwunye gị na-efụrụ ya n'anya ya ihe m chọrọ ime wụ na tata mgbe isiri gị nri mụọ gị ji aka tiele gị nri nna m mere ya nne m nna anyị ị na-egwu egwu ka ị chọrọ ka ị mara ife mmemme kedu nke bụkwa na ọ gị ga-esiri m nri m ga-eri o bidoziri n'ụbọchị jeenụ ya ka m na-agwanụ gị nụ ihe m na-akọwara gị na ihe eji mmanụ odogwu ọnọkata omekanye nke marụ na o ya emenwu ọ ka nzikọ ga-efu n'anya dị na ntọ n'ime anị na obi m n'ebe nọ rapụcha na ọrụ mgbe ọ na-awụ gbaju dọlụ ọ dịka mmadụ ọbaziwụrụ mmọnwụ ọ bụ ya esiri gị nri onye nchọrọ ime maka na ụwa ya bụkwa anụ n'ihe ọbụla mechagodo a na-anọkọtakwa enwe mgbanwe mana kemgbe ọgụ afọ mụ na gị bibere n'ụlọ a nwebere ụbọchị bara ebe a na-esi nri site n'ibutekwuolu m rie ka ezi nke bụ nke a ya agbazi n'ụgharị maka na ụwa awụ na onwere ebe nwere ka anyị si awụ nọkọta enwe mgbanwe ịbụrụ ọkụkọ nke a ya agbazi gharị mma emelụ gị ya ịma nke onye dịbadịkwuo egwu ọkwa nsicha onyanwụ nri mbutekwuolu gị n'irie onye ka m bụzi di m ọma ndewo ndewo akwụmeme gị ya mmemele gị ọmalịcha nwunye m bịara ndị ego bịa ndị ego esichagolo gị nna anyị isichagoli agwa m gwara na mma esicha dekwuolu gị di ya achọkwa m na ị na-egwu egwu ndị nke anyị siri ga-atọgbukwa ọya gị ji nwanyị egwu ịma na onwe ihu na-aghọtara na isi ji ị na-esi ji o nwere nwoke ya eti osuru mmiri bachachacha n'ime ji mmiri ahụ etanakwu na ji ma ihe niile eti adana otu nzugbo eziji rapụchakwa ọzọ mmanụ ị na-ahụ ihe dị n'ime ji erika ọ mgbe ilili ilie kịta ịghọta ka ndịkwa dị ji ihe nke a ga-atọgbu onwe gwa ji ka dị n'ite mmeja ngwụcha arụ kịta bịazịa kulu nke bụ lie ilegodo n'elu arụ abịa agwa mmiri mmeju arụ na-azụ ebe a ndị nke atọwa echekwa m na ọ na-egwu egwu ọ dị ka o sokwa nke nne
kwa nwunye m. Kedu ewu ndị mmadụ bịa nwunye m anwụkwa nụ. Gịnị eme biko bịa nụ nyelụ m aka biko nụ. Dibịa ọgwụ akakwara aka. Ogbunye nwunye m anya n'ofu nje. Ọsọ dịka o ji nwa wee gbuo ya. Biko nụ kedu ndị nọ nụ biko nụ bịa. Amakwa m ya na-eme nwunye m. Ọkpụịkọ. Eze dibịa. Idigbo ka nwoke si adị. Iji ijala ichekwara ọfụma. Ejela m nnọọ ọfụma. Ibe niile ga n'anya ya nsogbu adọrọ. Onye wụ na gbuo onwe enwego ike niile a na-enwe enwe. Ị na-ekwu ka ọgụ nwa ozi Chukwu na-eme ihe niile. Ọkwa ife isi ka emele gị ka emele gị. Ọkwa ike isi ka enye gị ka enyere gị. Ike ahụ ka m na-ekwu maka ya. Ntị ọfụma. Gee m ntị ọfụma Ọkpụịkọ. Onye bere chubere iyi anata ọbala ya etiwagolu ụzọ awa edubata gị n'ubi ndị amoosu, ubi ndị na-eje ije ndeli. Ife ọbụla ị chọrọ ka emele gị n'obi amoosu a ga-emele gị ya maka na ọbala onye bere etiwagolu ya bụ ụzọ. Ibe na-ekwu na ibe ọbụla m gwara na nchọrọ na ya emeghelu m ya mmerụ ya. Ọbala onye bere edozigolo gị ọnọdụ n'obi ndị amoosu dị n'ụwa niile. Na ịbatara na n'obi ndị amoosu sisi nye gị ike ọbụla ị kpọrọ afa ka enyeghị ya imere ife ọbụla ị chọrọ ime. Ndị ilo m ebele unu emegbu ụlọ ma gwụ ụlọ mmanụ mma emechacha ụlọ ibe onye nchọrọ ndị ilo m na-atagbu onwe m n'afọ. Wee ka ọfọlụ ofu ife mma ebunye gị ite ekwu ite a agbara m agụ na-asa agba mmiri na-asa na be ndị mmụọ n'ụzọ ndị mmụọ wee jekpọnata arọbụnago wee kpọrọ arọbụnago wee kwugharịa kpagharịa kedu ebe anyị edobie o wee sị na anyị edobie n'ite dị n'obu ichoku ma abanyeghị ite a ịpara ya ịdobe ya ebe ị na-edobe isi. Ife ọbụla ị chọrọ ime ịpanyete ite a ị na-ekwu ya ọ na-eme. Isi mmiri zoo mmiri ezobe, isi anwụ gbaba anwụ agbaba mmadụ, isi nwaanyị atụrụ ime n'ehihie nwaanyị atụrụ ime n'ehihie ka ị kwuru ka ọ na-ara. Nchọrọ achọ maka nsechu ya n'ogbu ahụrụ abụ ụtụtụ na-anya bụ ite ike mana otu nsigbuli ya ọkwa m nwee ike nna na kịta nkachata ebe dị ka ụnele kpuchie ya wee ome ihe eji iwe kpuchie mana ihe agwa arọbụnago n'ọba ọkwa akwa ka ị na-ekputie kama na ọka ikpuchudie wee na ruo n'ụlọ ma gwe eze dibịa imelụ m n'ụwa ibe imelụ m emecha mma abịa nnọọ ka nkene gị n'ụdị pụrụ iche lotekwa okwu mmemme ike malụkwa amalụ na onye tara amụ ebe na-eji ebi ụwa. Ọgwa n'afọ ụtụtụ ka ndị ụlọ kacha n'obodo a niile ọwụ dị maka imemi na adị nnọọ maka onye ọsọrọ napụrụ mkpuo ka ọ na-eme mkpuo ka ọ na-ele ka mkpụrụ odogwu kacha n'odogwu mma na-egburu iri mma na-egburu n'ụdị ọbụla mmeghe ọrụ na-ekwu ihe mma abụzi bụ ekwe onye fụ m egwu a na-atụ ya otu aka ji wee sị ka ọ na-eme
Oke a na-ebe a na-ero ajọ mmadụ a. Oke abụọ ya ajọ mmadụ. Ekwuru m ya ekwu Sofia kwa. Ha! Anya m Ajọ mmadụ jikwara n'obodo ahụ. Eze dibia mechakolo m ihe ga-emenụ m wee bunye m arọbụ n'agụ ka arọbụ n'agụ ogbu onye mgbe ndụ na-agụ ya ike mma eji na-abụ ike mgbe niile. Eze dibia ekenekwa anyị adị ndụ iwe si na-egwu anara atọ a na-ekwu na a na-ekwu igbuo nwa m anọ na igburu nwa m ị na-azọsa maanị mụnwa egwu atụrụ gị nwere ụmụaka na ị na-azọta maanị maka obi mgbawa wee tinye isi nwunye m maka gị ka m ji tinye isi nwunye m n'ezie ka m gwa gị ịgbanarị nke ịma na nwere ihe ya ghara gbanarị n'ụwa m ga-eji ihe a gbuo gị gbuo ezinụlọ gị gbuo ihe niile si n'ime gị wekọlụ ihe niile ị nwere ka ị wee maa na nka gị na ndụ ka gị na mmụọ ka gị na ihe niile. Eze dibịa ya dịrị na mmụọ. Ị chọrọ ịgwa ya kịta na ị mara na dedo ọkpịkọ bụ onye ọgwụ? Hey, Amaka, mechie ọnụ kokichima. Chere godi mechie ọnụ. Ka ihe ma n'obodo a. Anyị bụ anya na-afụ ndị ọjọọ niile na-eme ihe ya na-eme n'obodo a. Ọlụchi gịnị ka ị na-akọ ya? Ịma na dedo ọkpịkọ bụ onye ọjọọ ejidere n'ụbọchị ụnọ na-eme ọgwụ. Nsị gị anya m fụrụ ntị m ụbọchị ahụ. Nwoke a bụ ezigbota onye ọjọọ nụrụ ya ugbu a. Gbara ọnụ gị dosa mechite ọnụ. Kekisa ekwu okwu na di nwanne m nwaanyị bụ onye ọgwụ. Biko jikọdi m ya ọgwụgwọ na-adụsakwa ọnụ gị ebe ahụ ka ị na-akọwalụ ha nwa biko gị na onwe gị na-ekwu chọrọ ịgwa m na ịmarọ chi ga-emezu chọrọ ịgwa m na ịmarọ na dedo ọkpịkọ bụ onye ọgwụ. Amaka na-ekele Chineke dị n'eluigwe na ada ya nwaanyị anọrọ dị na be unu. Biko bịa ka ịpụ ka ngozi mma dịrị. Amaka Sofia Ọlụchi nọrọ ebe ahụ ka ncha aga Amaka ndị ọgwụ hapụ ha biko hapụ ka hapụ ha. Ịma otu na asịrị baba so asịrị ka ama shi ebe pio koze ahafịfụ ya. Biko achịkwa ntị. Nwanne m ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ka ị mere? Adị m ọma. Kedu maka Uchendu? Uchendu ọ pụrụ apụ. Ya na ọ pụgo? Ọ gwa gị? Ịma na ha dị n'ike agwụgwụ gị ka izu oke. Kemgbe ị batara asị ka izu ike. Ka m gaa n'obodo ọyị m nwoke m na-abịa. Ndị ọyị gị nwoke batakwa n'oge ọ gụta gị lala ebe ahụ. Mana ma na m emecha nwa ụdị obi aṅụrị m na-enwe kịta. Onye gwa na m emechata were ọnụ ma na-achị ọchị mmasị ya n'ọbasị. Ka m gwa gị obi na-asọ m ụtọ nke ọma n'ihi na ama na m ga-emecha fụ gị anya ọzọ. Ama na m ga-emecha mụ na gị anọrọ ntụ anyị si nọrọ kịta eziokwu ndị enyi.